Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu ka mbọ ọ ya adị. Maka na eziokwu akwa chacha, ndị okenye ga-adị, fọnta mba gị, ndị ochie ga-adị, fọnta mba gị. Fọdụ asị kala aka, ghọrọ ụmụ Igbo, si anyị repụta anyị na nke fe ka mma. Ulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ, efekwa chọọchị fa, ulu ụka bịakwa. Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mgbe ọdịnala ama mmụọ, ọma mmụọ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa n'ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ọdịnala ya dị gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye manije ọnụ. Ugochi tubelu tempụlụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ụmụ ọdịnala Igbo, ekele na m ụnụ. Ekele friends and well wishers and viewers all over the world. Ekele na m ndị na-comment, kelekwa ndị silent viewers. Ekele m ụnụ.
Ihe ụmụ ị ga-emere onye fụrụ n'anya bụ share the link. Just touch the button, share. Ihe o ji dị important bụ na share this link. Believe in me. Chukwu okike na ndị afụrụ anya nwere ike isi n'aka gị wee tọọ ọtụtụ ndị mmadụ na-agbụ. O nwere ike ọma bụ immediate. It might not come now, but I can tell you no question no. The person might assimilate it now. Maybe tomorrow or next tomorrow, the person can call you. Or maybe the person will start thinking along that line. Don't forget about how strong the person might be. It has happened to me. Front and back. Yes. Emananda na preach na moto. E preach eje. Obu na nsi Onitsha na eje Nnewi me preach na bus. Sure. Na nakwa na the same thing morning cry. Abura kwa nda na preach ja mecha jo gi so ije ha ego. Ke we kwado minister mba. During my time I quote Bible verses to back my preaching. After praying, I will preach. Then till the root Nnewi. However, for money. However, I don't ask for money. I brought down and went to name a hustling. That I wish you about motoring a Jabuja. But about Berun everywhere you know, as soon as you say, hey, hustling. Hey, I don't come no gawa case you no guy, why is your quaba? Ihe nji ewepụta time abịa akụzi ihe ndị a n'oge awa nke eziokwu bụ na ekere ọrụ eke. From birth, I have been an evangelist. Yes. From birth, even when I was, and when I say I was like, when I was even in primary school, during my broccoli era, yes. From that broccoli, I joined Marian societies, as in this Blue Army, Confraternity of the Most Holy Rosary, and rest of the region of Mary, and rest of them. Natalia? Then, in the early 2000, I found no copy about Mumba, and copy of Paul. So, that time I'm ready to marry. Make the Wenzaba Paul Mary, because that was Apostle of Mary. Yes, and was some associations and the fraternities, the Merman Apostle of Mary. That was then. Even the certificates and everything. At that time, I used to get some of these magazine and newsletters from US and other Marian Division stuff out there. So from that time, see about web to Bible. No laying God in our one so. I am charismatic from charismatic to Bible Society. And then from there, I'm editing over the evangelization. Count me in. Because everyone of the gift of teaching from birth, from even among my peers when I was small, during my school days, even from my primary school, I used to be prefect because I'm used in teaching. I'm good in teaching, yes. So sometimes if there's any something to solve on the board, I will be called upon. Even the teacher will ask me, Paul, come and solve this. I will come out. So teaching is one of my core gifts. Yes. Then, before then, I joined another group called Marine TV Council. In that Marine TV Council, we used to do the shooting of the program in All Hallows Seminary, Onitsha. That place whereby they shoot the program. I in ABS television every Friday, 8:30 to 9 o'clock. So in that program, we are like defenders of faith. What we normally discuss in those programs is defending Catholic doctrine to the core.
told you I read all the books of the church, both from Vatican I, Vatican II, Canon Law, Life of the Saints, Councils of the Church. I have all the councils of the church to date. Yes, I used to have the council, even the catechism of the church, and the the Irish Rebellion, St. John's Bible, and rest of them. I have all of them. You understand? I do. If you see my bookshelf that time, why you know why I want to explain this for you to understand now. Yes. So I was called naturally a teacher, an evangelist. So when I was in the church, I passed through that method. But coming to Ordinana, my experience mandated me that, look, that I was naturally prepared for this mission. Yes. So now when I misused it because every so I used to preach to people. Now coming back to my root, I was privileged to have read so many books from all angles. I don't want to start mentioning names. Now, after reading all the books, I now put them side by side with core Ordinana worship, Igbo spirituality. I now find out that none of them is pure and holy like Ordinana. I mean core Ordinana person. I'm not talking about Egwa Warogwa. You know that? And it has been my principle that is I follow Ordinana to the core. My yes remains yes, no remains no. And I still maintain record. And I keep insisting, keep saying it, that Ordinana does not support you. Email Swana. What say na egwu abroad yes. What was na ihe gbasara Ordinana the natural. Nwere ihe bụ igwu. Asịrị na mmadụ nwere ike I decide na n'ori ama abịa na bie. Ịghọtara ya? N'ori ama abịa na bie. Ma wee cheche ihe ọjọọ ya emego mee onwe ya. Ndị abụrụ ha abụọ ajọ ọgwụ. Kana ihe awụ ahịfịa dị n'afịa, dị n'ọfịa. It's just a matter of knowing what Njọfịa is all about. Knowing how to bring one or two. Those ones are African science. The way the pharmacists can mix some chemicals and come out with something fantastic. Once you mix chlorophyll or antisunate or this and that, it will give you this one. Do you know? Yes. But what Ordinana is serious about is saying wrong about. If Ordinana keep kicking against is ihe ọbụla ga-eme gị ka ịkwafu ọbara, ihe ọbụla ga-eme gị ka ihipụtanize ya mmadụ, ihe ọbụla ga-eme gị ka ịgbapụ mmadụ uche, ka ị were oke mmadụ, ka imegide mmadụ. That's what Ordinana says no about. Ịchọ ka ịgwọ mmadụ ọgwụ ma ka ịgbapụ mmadụ uche, ka o wepụzie anya n'ihe nkịtị ya. O nwere ike your uncle's children, you may have had useless in life. That is what Ordinana say no. I can't do it. No, bro, Emma 1 or 2. Yeah, don't worry. Do you know no well some plants? They got go around your house, snake or you on a wab cannot have, you know. Yes. I just want to use that one as a side example. Isiokwu age better. Ihe ankuru kutabo that's the spirit leads. Ma na tata bụ nkwọ o nwere isiokwu age better. Asim na kutara anyị homa. Na kakaka ya mai na jijia ya mai. Asim onye cheche ihe ọjọọ ya mai ya ma onwe ya. Onye si ha ji wedra ịdịgbo onye anando, onye si ha ji we nọrọ anyị nọgbo onye anando.
asị na ọkwụrụ ilechi anyị n'ukwu ya eji ya ndị ekwuru na anya ukwu ihe a metara onye ji isi akpa aja o mesịa n'aka si ya ya gba ha n'ọnụ onye si anwụ onye anwụ ka ide akwe ise n'ụbọchị taa isiokwu anyị ji bịa bụ ihe niile kwesịrị ịma gbasara ndị mmiri na ihe ọ ga-agba na-eme na ndụ gị ma n'igbo ndị mmiri ya bụ isiokwu anyị mana bifo anyị gaa n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa ọgọstụ a ga-achịkọta na 19th bụ Fraịde a ga-achụ aja gbuo egbu mesara ka n'isi ndị niile anyị na-achụ ya aja kwa ụbọchị na temple for that 14 days. Ọ bụrụ na isonye nwunye na nke ọnwa chi ise nọ nke ọnwa Septemba ndị mmadụ ebukube gị etu esi eme ihe bụ chat me na WhatsApp 08057837672 08057837672. You send them 3 prayer requests, then make donation token to the account. Then I will there prayer request and then I present before the altar. Kamaga. Cause us in Jimakia where Pia isiokwu anyị n'ụbọchị taa. Isiokwu anyị bụ ihe niile kwesịrị ịma gbasara ndị mmiri. Ndị mmadụ achọrọ ka agwa ha eziokwu. Even nkụzi a taa that my experts have assured me that it will save lives. Enwere ndị mmụọ ugoro na taa ka the bandage ga-afọrọ n'ebe ahụ na ha ga-enwere onwe ha ozi ha ga-anụ taa ga-mark the turning point in their life. But you know why? This video will never go viral because in a type of our mindset, the way we live life here, the only thing they make a video go viral maybe I'll ube something very negative. Or maybe I'll onye get pull down. Onye nogoro na top, you get video cut over. But mgbe ị ga-abịa mee something negative, onye na-aga viral. Eziokwu na-atọ atọ adịghị viral. Mana Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, you will never see me put on social media kick against anybody. No, it's not my calling. To judge is not mine. You know that, yeah? Onye agboro ọlụ gara astray, it's not my duty to judge the person. The ezumezu or the ọlụ we still judge the person at the right time. Because judging is not mine. Ọ bụrụ ihe m bịara. Ma ụfọdụ ndị mmadụ na-like ịdị controversial or put on some controversial issues in order to get fame. I'm not interested. Because ọ bụrụ ihe m bịara. Ihe m bịara to save lives. Agwara m gị na mbụ onye mgbasa ozi ọdịnala Igbo bụrụ onye isi nchụaja Ugochi tubelu na temple anyị na-agba afọ mmiri n'ọrụ mmụọ dị iche iche bụrụ onye isi nchụaja ọdịnala restoration prayer ministry. Lest I forget, before long awaited the temple sticker is will be available for next week. So for next week, for those of you na-ajụ maka the temple sticker, by next week you will get it. Then if you want to go to the temple, you get it. Now, manka ya manu na manka ya mana moto. Oga there by Monday next week. Then, ọ bụrụ na onwe kwesịrị na mbụ onye mgbasa ozi ọdịnala Igbo, my mission is to help people live better life. Ihe nji abụọ my data on daily basis ịkọwa ihe onye nwesịrị ịma n'ọdịnala because I know na o nwere ọtụ ndị mmadụ nọ na isi. Mmanụ nwe ọtụ ndị mmadụ ya awụ no matter what, even if ya ka ya na-akụ akwụ ụfọdụ ihe ụfọdụ ndị mmadụ you still fall victim of ignorance. Echefu na Hosea 4:6 na my people are suffering because of lack of knowledge. That's why a lot of people are suffering. N'oge awa nke eziokwu anyị ga-awa eziokwu agbagwa nke bụ eziokwu niile. Nke bụ sign of onye mmiri 1. Ihe ọ ga-abụ ọ na-eme na ndụ gị ịma na ewu onye mmiri 1. Gee ntị ma gee ntị nke ọma. Ị bụrụ onye nwere phobia mmiri na-atụ ụjọ
Yes, initially, when you have not aligned yourself with water elements, a man feels just comfortable way through river or an ocean, more sea, more swimming stream. You gotta know this a man like it by any memory, unless that when you was the Aquaniba. Yeah, car wolf. Okay, boy. Onye mmiri. One of 40 here. They very common among the mmiri. The mmiri, they are very lovely. They are very lovely. Ha bụ ndị na-enwe obiọma ha they are loving. I don't know how to say it for you to understand me perfectly. Ndị mmiri nwere obiọma ha nwa bụ ndị nwekarịsịrị obiọma among the 4 cardinal elements. Ndị mmiri nwekarịsịrị obiọma. Ndị mmiri na-enwe good luck. Good luck in the sense that na onye mmiri kpọọ gị iru, onye mmiri kpọọ gị iru, favor ga na-abịara gị. As long as ị mere onye mmiri ahụ dị happy. Even onye mmiri boga ahịa ma ọ gbaa aka ahịa, ị ga-eleta ego n'ụbọchị ahụ. Ezigbo onye mmiri cannot in good relationship with ndị mmiri ya. Ị bụrụ onye mmiri, o nwere ụfọdụ ihe ga na-eme na ndụ gị. Sometimes people ga na-disappoint gị. Ị ga-afụta, ị gara adị friendly, mana ihe ga na-enweta n'aka ndị ọzọ n'opposite bụ disappointment. Ị bụrụ onye mmiri, ị ga na-afụ na mgbe ụfọdụ ị ga na-alụta onwe gị na nlọ. Mgbe ị bịara cross water, anyị na-achọ ka a na France jide ebe a na-egwu mmiri, ma ọ na-achịkwa ọtara na mmiri, maybe you are running away. Ọ na-efuru onwe gị na in the midst of ndị mmadụ na-egwu mmiri, ma ọ bụrụ ifuru onwe gị ebe ndị mmiri na-achọ ka ọ nọ gị, ma ọ bụ na ịfụtara onwe gị ebe ịnọdụ ka ị nọ na mmiri, ọ dị ka a na-akpọ gị ka ebinye gị ọkwa buru ibu, ma ọ bụ na ya bụrụ na ịbụ nwaanyị nwere ike ịfụta onwe gị ebe a na-akpọ ka akụrụ amụọ gị, ma ọ ifu onwe gị amụọ gị ndị n'ọnụ na-celebrate somebody nọ na mmiri. Ndị mmiri na-enwe simple heart, they forgive easily, mana achọkwara ha okwu. Mgbe ọ bụla itekere onye mmiri for granted and hurt that onye mmiri, and onye mmiri ahụ feel so pain, paakwa wuchie, believe in me, you will receive brother for that. Onye ọbụla mejọrọ gị, it will take you so much, you cry for it. That onye ahụ will receive brother, rest assured. You cannot do ngwa mmiri ihe ọjọọ na free. Be rest assured of that. Ị bụrụ onye mmiri, ndị mmiri na-enwekwa ọmụmụ. Ndị mmiri na-enwe ọmụmụ. Ndị mmiri na-adịkwa more vulnerable to sex. Ndị mmiri nwe entertainment, inwe aṅụrị, obiọma ha, mana ịchọkwara ha, don't take them for granted. Maka na the thing they have now, once you take them for granted and they are unhappy with you, believe in me, you will receive it. By ndị ọgbanje ha anya ma ndị mmiri obiọma ha nwere obe.
Bring our for the science in that. Man, law. And I put on with anything surrounding water. We keep for one within the river bank. You might not even enter, but now to win. But now to win law. Mmiri. And that's your corner. The sea is young, you can have to move. And when you properly align yourself with water elements, if you then gonna after just form, even a million. So, ndị mmiri bụ ndị nnukwute obiọma. Ha enwere ube, ha nara achọ okwu. Ha bụ ndị na-adị calm. Ha dị achọ okwu. Very calm. And anything talent, creativity, give it to them. But onye mmiri, don't take onye mmiri because of their soft heart for granted. Eburu nwoke, gba one thing mara. Some nwoke ụfọdụ nọ na ọgbakọ na-ata mfụ taa maka ihe na ha mejọrọ nwa mmiri. Nwa mmiri ya dị calm. Man, don't take her for granted. And what's your work? Let me give you a secret. I want to tell one. We don't grow them really. Whatever, we bang it. We bang it. Makanima Tony million ma. Obi edege ma. Example. You know, tell one. One is one. One is one. You can edit with the compatible. One is what is made to hatch all one. How when you go one, believe in me, you enjoy the sweet taste. That is sweetest. They are the sweetest. Ob your mother, they can dance for you, they can sing for you. Ob your mad, you want you million and why only million, eh? You know why only million. Like my queen, I don't joke with her. Yes. All them million will be there, ma. Or she loves you genuinely, and they never take her softness as foolishness. Show her love, she will spoil you. A love master, give it to them. And she loves you genuinely, and never lay your hands on her. Because how many now love come. If they love you, they love with all their hearts. They don't have enemy. When onye mmiri is in love, you love wholeheartedly. Me and about a mother love die. That is a limit for you. Man, over the other element, they love you, man. They don't fall like in the middle. I want to have that love, but they can't fall like in the middle. The middle will be hard to start. But don't take them for granted. You know that one you onye mmiri. You know one you onye mmiri. Like in that odia by his ways we go him na keep us against it. What's my husband? I love you so much. Man, I see my age-mates. I love my husband. Bless him for me. Guide him and protect him for me. May your work of your hands today be blessed. That is the greatest gift a woman will give to you. Could be sing. Truly, you only say this prayer if you know you love your husband genuinely, not pretense. My husband come back. He called by his mates. By his mates, I love my husband so much. Let him be blessed. As he's going out today, any work he does, let it be successful. Let him be blessed.
One mmiri gị na-ekpere udi ekpere every day. Ka ngwa gị eziokwu nwaanyị si if you know their husband have not beat you once or even nwoke chibere nwunye gị ihe for the first time and then nọtara onye mmiri ime ya obi dị ya mma o wee pụta wee kpere gị ekpere a ngwara gị from now to 21 days something great must happen. Something great must happen. Star ha na-ebute akụ, star ha na-ebute ihe ọma. Ndị mmiri nwere akụ. Ọnwụ nọtara onye mmiri nwere aṅụrị. Like etu adị na mmadụ kasị na mmụọ. Ndị mmiri don't take them for granted. Ọ bụrụ na iwu onye mmiri, ọ bụrụ na iwu onye mmiri, ọ bụrụ na ịghọtalụ ihe ndị mmiri bụ, ị kwesịrị lack anything. Let me tell you what you must do. Like this teaching says, you hear signs of onye mmiri and what you must do. Yes. I have already given you greater percentage of the signs of onye mmiri. Now, what I'm about to tell you, what you must do for you to activate that burden, that spiritual support. Onye ọbụla sịrị gị severe your relationship with onye mmiri, run for your life. Not happen just in fact. Okwu gị ya na-akụ n'azụ isi mgbe na just wọpa jimo. Onye ọbụla sịrị gị kewa onwe with ndị mmiri chọrọ ịnagide iyi. Kedu ihe ndị mmiri anyị emere mmadụ? Ihe ọbụla iji ọbara ịbụ onye mmiri ị nwetara ya asị onye mmiri nwanne nwere ebe ya enweta ya. Obiọma ndị a dị too much. Iwe ha ji wee lụọ ọbụla nke ikpeazụ a dị egwu. Adọkwa si injin ebe ha nọ ihe na-emere ha ugwu. Si ihe izi ị ga-eme ọ bụrụ na agbagoro gị afa wee gwa gị n'iwu onye mmiri. Ime ihe a na-achọ ịgwa gị iwu kama thank me tomorrow. 1. Agbasịala gị afọ mụrụ iwere iwu onye mmiri. Then gbaa afa ihe izi bụrụ ụzọ jụọ mmụọ gị na ha so kpọọ ndị otu kpọọ ndị iyi ụwa kpọọ ndị mmiri gị kpọọ ndị ọgbanje gị kpọọ ụmụada mmiri si ha biko kpọọ ndị mmiri si ha biko ha lead gị to the right person ga-alụrụ ọrụ arụtị ọfụma. Ka 1. Ihe na-eme ụfọdụ ndị mmadụ ji enwe problem bụ na their relationship with ndị mmiri anọ cordial. Ụfọdụ na-apụta ndị mmiri asị ndị gbawukere ọ bụrụ eziokwu. Obiọma ihe ndị mmiri emere ọrụ nwa ndị emere gị ya onwere ọda elements ga-emere gị ya. Quote me. The mermaids, the water sprite. Ịma ihe ha nwe akụnụba na mmiri nwe akụnụba ịmara they lack nothing. Let me give mbunye expo. What you do first. Problem ndị mmadụ na-enwe ewu agbaghị ezigbo afa. Nwetagburu onye ga-agbala gị afa. Agbacha afa gbata ihe with your problem. What normally will kill much of your problem? Ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị. Mana ọ bụrụ na mmụọ chi epịawa azụ nwere ike ebe iji agba afọ ọ bụrụ na onye ara agba afa mmiri eme nwere ike mgbe a chọpụtara na ụchụ dị n'ụzọ gị. Now ọ bụrụ na onwe ka isi wee soil aka gị n'ihe ọ bụla Igbo kpọrọ ihe agba alụ. Asacha ụchụ the next thing a ga-eme n'ebe ị nọ bụ onye maara anya ịkpọtụrụ uchi onye maara anya ya onye nwere uhu mmụọ ọ bụrụ onye ọbụla ga-emewu ya. Ọ nwere ndị nwere ike ịbụ na ha nọ n'ofu obodo nwa na-arụ ọrụ mana ha enwere mmụọ bakịrị ha ife ha na-emewu mmekasị nwere ike akpọ uje na mmiri ebe anwa eme ụchụ ndị ya ha kpọrọ uje na mmiri anọrọ ebe a gbuo anụmanụ ebe a wụọ anụmanụ ọbara anụmanụ wụọ n'ahụ were ebe a wụọ ọbara anụmanụ wụọ na mmiri na-emekasị ofe ihe. Instead of we receive blessing iweta ụzụ were ụchụ wee nakwuo ndị mmiri sọrọ mpịtọ. This blood mpịtọ ha sọrọ ya n'ebe ndị mmiri m nọ na temple. O nwere ihe dịka ọbara a na-agbasa ebe a n'ite anwa edukọrọ etu aduzie ọta ha ọbara don't go there. Here gara ebe a uzu edo isent candle teno na ihe ọnụ na-eri ihe ọnụ na-eri those
the two elements will come and feast, call them ants, call them everything. Mana ebe a ga-achụzi aja ihe mmebụ enwere na temple nwere ebe anyị dọọrọ ndị mmiri anara n'ilo kụọrụ ha ụlọ ebe a ka anyị na-eji egburu achị igbu ndị mmiri were ọfọ ndị mmiri na temple ejewe n'ebe a wee gburu ha anụmanụ ọbụla anyị ji weje na mmiri a ga-agbụ ya obere mmiri hapụrụ ha dị a o gwupụtazikwa fine manụ nke ha chọrọ ka o gwupụta ka ọ na-akpagharị wute ndị ati river bank mana ọ bụrụ na o gwupụtara is there for the ihe bi na mmiri ka feast on it. That's how we do this. Ịkpụta onye ma anya ekele ọrụ eke onye kpọta onye bụ dibịa mmiri rụọ ọrụ chalụ ya ọrụ anyị na arụ ya nwere ọba n'afa efu changes ọ bụrụ nke ihe now ihe na-eme ndị mmadụ bụ na enwere ndị na-abịa na nke m si Ogbuefi na ha chọrọ ka arụ ọrụ mmiri na onye nwa jide ha taa atọ onye nwa jide afọ na wea onye ọbụla ga-ana this amount of money with cost of things now definitely you don't make us itebere gị mana Ogbuefi akarịgo level ebe na ị na-aghọ ndị mmadụ ahụ ebe ịgwa ndị mmadụ ọ bụrụ onye chọrọ iro mgberi iro ọ bụrụ onye chọrọ ka alụọ ya fụrụ ọrụ mmiri Ogbuefi na-alụ ọrụ mmiri ofu ewu na ofu ebulu na-evolve you know why n'ala Igbo ọrụ ọbụla arụchara chi ruo ewu tie wee marị ya lụ na so ọrụ mmiri ebe ekwu ngọ ọnọdụ ka ịgba nkwụ ilibas a ga-eme were ewusi iluo ya hapụ ha ofu ewu then ebunu ndị mmiri nke m nwa na-eri ebunu a ka a ga-eji mesara aka natazi ya ndị mmiri butara kwe bịakwụ nkọ akpụrụ ha ofu ebu n'ebe na-egbu ndị mmiri anụ wee mesara aka ha rụcha ọrụ mmiri awụtachi now minus that one ihe ọzọ ị ga-ama awụtụ ọ bụrụ na ya gbara gị afọ ọ bụrụ na iwu onye mmiri ihe isi ga-ebu ụzọ wee sọtụ ihe nke bụ anyị ga-ebu ụzọ mee wee kpọtụ chi gị ga-adịrị gị na chi gị ga-ala ndị bife arụ ọrụ mmiri nke ịtọ na-enwe ndị mmadụ taatị ndị mmiri like entertainment ndị mmiri like inwe aṅụrị ndị mmiri ndị obi sarịsarị ndị mmiri like inwe aṅụrị don't allow these attributes to lead you astray. People onye mmiri ndị mmiri na-asọ mpịtọ if you must have relationship let it be one person. Do you get? Hear my words. Don't be jumping if your mind. Don't be jumping from Juliet. To if you want from if you want Adobe from Adobe to the former Makandoge. GMD they made a good autonom. You know why? One, they made a solo autonom jumping because you are leading and jumping with different radiation that are not compatible to yours. Therefore, bringing negativity or out back to you, back in it. That's what I want onye mmiri ahụ ịhapụrụ ịhọtụ her anger will boomerang back to you. So if there is any way you dated onye mmiri, let there be harmony, and if there is any reason for to part away, let it be done harmoniously. To me, I'm human. But I remember some people, few people I have dated in the past, before I got married. I will always try to make sure that we settle amicably and in peace. To this extent that almost all few people I have dated before, we are still in good talking terms today. To the extent that whatever they are doing, I will always agree the occasion. And any of them is still very free to chat me. If I'm in a position to help anybody, I will still help. That is to show you the level of cordial relationship that still exists. Because it's not do or die. But for you to be intentionally hurting people, hurting Adobe, hurting Ifeyiwa, hurting Njideka, hurting this one, jumping, you never help your kids. So now, don't be taking them for granted. People coming across you. Then
taking advantage of ignorant people, cheating on them, jumping from one person in a new hall of it. Because why? The mmiri is on Peter. If there is anybody you are going out with, let's hear and do it. But no, we're gonna find your ED. Everyone, have a fine. Let them know that it's a fine. Everyone, okay, let them know that it's in God's cure ED. Any other Peter in them is not for good, and it will never help you. The mmiri is on Peter. Money, but I am not told them, madam. There would be my hand and Peter. Therefore, do to and you and do by the no matter about the house. And in a member on the high make Haggy make you hear. Haggy make you hear. Haggy in a member to Haggy make you hear. Haga chip up and buried you do. Macanacho, you don't will. If onye mmiri gara ịkpakọ ọnụ na-ebi ndụ etu sọrọ gị, ha ga-eme gị ịtụọ ime ọkpa. Yes. And onye atụwara gị ime a ga-akpọchi obi na ọma anụ gị. And ịkachie ntị ka na-ebikwa life akpọtakwa ụlọ fat nke onye ọzọ goro chọgoro ka o wepụ nke ha ya ekwepụ. Ebe anụ ukwu siga, ebe anụ nta siga, isiga nke ha ma aga. That is mmiri for you. Ọtara ọkọchagoro ndị ọzọ ma akọ gị nwa. So ndị mmiri is expected to be exemplary, live exemplary life, worthy of emulation to all. So people onye mmiri, don't be thinking that others na-eme ka ime maka na ọkọ pụta ngwa na ọma aka oke. Ọtara mana nke bụ eziokwu na maintain that purity, maintain steadiness, maintain that pureness ha chọrọ. The mmiri white, the mmiri with anything bright colors. So ọ bụrụ na ịchọ ka ọ gaziele gị, ikwekwana ka onye ọbụla bụ dibịa ma ọ bụ onye ọbụla si na ya bụ spiritualist kewa gị na ndị mmiri gị maka ọpụchu obi n'ụwa ka ofu. Nke bụ sepụ aka n'ihe ọbụla bụ mpịtọ. Ọsọ ọbụla eze nwoke, ọsọ ọbụla eze nwaanyị, ị na-eme mpịtọ nwande ihu ọrụ nke ada otu n'elu ya. Mana ime ihe ndị mmadụ na-eme, onye ihu ọrụ ya dara ma ọ bụ na ọ na-eme mpịtọ akpọrọ ya ọrụ, mana mpịtọ ọ na-ekwu ya ma ekwe ka ihu ọrụ ya rise ya. Ụfọdụ eji nweta ọgwụ, weda ma ọ bụ pastọ, ma ọ bụrụ nwe evangelist, ma ọ bụrụ nwe prophet, ma ọ bụrụ nwe whatever, doesn't count. Ọ ya batara ọtụtụ ndị mmadụ, ọtụtụ ụfọdụ ndị akpọrọ ọrụ ụgwọ ọgwụ, ha ji gwọta oke ite, ha ji wee na-alụ ọrụ. Ọ bụrụzi ọgwụ ihe na-alụ ha ọrụ maka na natural power has been bastardized. So for you to activate that power, ndị mmiri achọrọ ọgwụ. Ndị mmiri achọrọ ọgwụ. Any other people with other elements ka nwere ike ịgwọ ọgwụ, mana ndị mmiri no. Ịlọta ọzọ na mmiri ka na-emebi ọgwụ. Nwere ọgwụ ọhụrụ ya dị ka ọ dị eburu just wee na mmiri omerụọ. Ịghọtara ya? Now, so for that reason, ị bụrụ onye mmiri, tụọrọ ihe ọbụla bụ ike mbute. Tụọrọ ihe ọbụla bụ ọgwụ iji ebute ka ọgwụ merụ nka ma ọ merụ nke ọnụ. Na-atụ ọgwụ ọjọọ. No. So nke a bụ ofu. Ihe ọzọ m chọrọ ịkọwara gị gbasara ndị mmiri bụ ịsọ ụmụ ihe ndị a, believe in me, gradually they will bless you. Nke ọzọ ọ bụrụ na arụchara ọrụ mmiri, ọrụ mmiri does not mean na nwa ọzọ ihe jikọtara na ndị mmiri. No. Ọrụ mmiri na ọrụ ka nwaanyị lụrụ di. Ọ na wee nụchazie di, relationship gị na be ndị nna gị ekewa. No. They only permitted you to know the ụwa ma ọ nụọ nwaanyị n'elu ụwa, but that does not stop your link with them. Wee jụọ ga ajụ obere nwaanyị maka na family gị mere gị ala ahụ ka ị nụọ di. Lese igwe onye ọdịda na-alụ di na ọzọ gburu na family gị mere ala ahụ ka ị nụọ di does not mean na gị na ha nwa ọjị ejikọ gị na ha. Ị na ọnụ igoro bred goro ihe ọnụ na-eji na family esi mma mpa na-adị abịa nke mmadụ ka unu mere. Abụrụsị nwa m dị na di gị ọ na-ebikọ ọfụma. When I said that, they don't come working at on 1 year and 2 years now. Poor one man have experience. The same thing called with again and dimmy. Barrow shall water me in on, you would 100.
wee gwa ha etu o sitere gị. So eziokwu na ịgwa ha etu o sitere ihe ọbụla wụ ya spiritual challenge, they will help you to solve that problem. So ndị mmiri wee nọ ije chụọrọ ha aja, ịnọ ije chụọrọ ha aja. Like mo, I don't joke with my ndị mmiri. Ghọtara ya? Nchaji ya mmadụ ego nji alụ ọrụ mmiri. Nlụchi onye nwe ọrụ mmiri ọ na nlụrụ mmadụ, ndị mmiri ma amago na mmiri nye ha eke. Ọ bụrụ na nji ihe chọọkpa anọ je nye mmiri ndị onye nwara na mmiri. Ndị mmiri nke m so nwere jidebe onye nwe ọrụ mmiri ga-eri ihe chọọkpa anọ. So ọ bụrụ na nlụrụ mmadụ n'ọrụ mmiri, ihe ọ pụtara na ndị otu m ndị ọrụ mmiri m nọ n'ụlọ ga-eri ebule nọ maka okwu ebube isiokwu onye. Ghọtara ya? Ana m emesapụrụ ha aka. That's why they love Ogbuefi EZE-ANA Ugochi to be like the world out there. Agwara m ụlọ ihe ndị mmiri mere m. Ọ bụrụ na nye testimony ihe ndị mmiri mere m n'ikpeazụ a. From January to this month of August, the 8th month na Igbo, na English calendar, by wire 7 months na Igbo. Nye testimonies ya mere m. 3 things in your ndị mmiri, in your my ezumezu n'ime arụ a 2022 has been completed. Yes, last Saturday I completed the 3 things in your heart for the year. Yes, so I can tell you that from now till December, I'm putting hands together to plan for the 3 things in my heart for the next year. They will go to Bioma. Can you hear about your problem? You will get your heart. Want to keep our grandchildren, the children, madam. So, Haja, I will meet her possible, very possible. That kind of mother, Limri. Can I have it, man? Let you go. Some Peter. Some Peter. If you must do, let it be one person. Some Peter. And one cabinet, cargo ziggy. You know, getting out or so going out for Nanya. I can check one. In honor of the Taha. In honor of the Chorhat. In honor of the Chukaha. You can be Zoku. Now, those living beings, these living elements in the water, those living animals, you can call them animals, but as long as I'm concerned, they are all animalistics. Aji Negatroha is not in vain. They knew that this Aja wasn't as a result of mistake. It's an attempted, very planned sacrifice. Then why enjoying themselves with that your sacrifice? I got that, oh, so go okay. Ihe ọbụla Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ji wee bịara mmiri ahụ ebe ya biko ya gazi area. That the innocent elements obi ha dị pure. Those innocent and mystics. That's why I don't natural elements and the mystics. I don't joke with it. Maybe to chara haja. We are both the way that one day no ana. They know I was a mother. Can they know ana? Mother will get. If you swore me after Holy said him, man, and mystics, they are very pure. They still maintain the natural laws that covers you. So when the natural, they know not to watch, they know not to watch. You work out, immediately walk immediately one. Obrona in a lumpa. In a day, I'm pure. They get a minute natural. Obonly ye do, if you know which you want a temple. Kaina ba, without this area, I get to provide. Distance is nothing, but also I'm going to do it. I need the canna throw at the from time to time. I am not go. I would get a million. Okay, phone calls, and again, I was. Only cholo, what I do when Uncle Kuzita, or Cousin Kuzibo, or we hope that I will go to and not the label. Send them a message in our WhatsApp 0805 7837 672. I can make a yaka. But we get on my YouTube channel. Watch and Cousin Night Kuzibo not the label. But we get on my page, Ogbuefi EZE-ANA Ugochi. Like our page and share. Now, I should work and get me here. I could be more see my viewers all over the world. They are under the influence of my voice right now. I could be more
by the power of the Most High. Let them receive blessing. The east, west, north, and south. Distance is not a barrier. Let's work out a barrier. So let there be blessing flowing. Let there be miracle. Let there be depression. Let there be upliftment. All my children all over the world. Nigeria nwadi be member. Ask me onye sinaya ihe di wetra di bo onye anando. Ask me how madi nenu ya dara na no tara ya pura yo me. Wo wora anya ha wefu. Na ncha da eme odogwu. Na onye gbara awu kwụ lift ko onye ya. Ask me onye sinaya ihe di wetra di bo onye anwo onye si anwo onye anwo ka ji akwe. Oye mku. Ask me how magi mara anyị. Leto anso gi aka ọ ga-esi mee dịka onye nchụaja. Ekwubie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ebe ihe niile. Ya gazienụ ka anyị yorikwa na egwu ọ ga-adịkwa echi. By this time tomorrow, I will another interesting topic. I will not tell you till then. In the chat video, the only thing you can do for your friends, share the link. Tell them about Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Don't guide your boss ozi ordinary Igbo. Ya gazie ka anyị yori ya na egwu ka wee sị nọ. Onye na-ajụ ụmụ onye na-ajụ ụgbọ abanyere onye na-ajụ ụmụ anọ m n'ebe ka ọ dị n'etu a na-abịa